akọlụ unu ọ bụkwa akụkọ ga-abalị ụmụ nwaanyị ulu ọ ya abakwazili ụmụ nwoke biko na ụchanị ntị unu ọ sị m na ọ bụ nwaanyị agbọghọbịa topute mma nwaanyị zuo ka eme mana anaghị ajụ ya ma ọ kpọsa akpọsa ọ na-ele ele ọ nara ele ele onwere onye na-ajụ ya ọ sị nnọọ ndị ọgbọ ya na-anụmigo di ndị anụrụ di dizi mbọ kwa mbọsị ka o ji eje agbamnkwụ na-emekwa chief blacksmith ọ bụrụ chief blacksmith ka ọ ga na-alụ maka ọ dị mma ndị ọya niile anụkpogodi ọsị o wee gaba ekpele wee je kpecheta ekpele si chukwu nya biko chetekene nya biko dododo na ọ chọkwara ịnụ di ọyọchacha chukwu biko o wee gaba Abuja ọ sị na ọ galụzi Abuja ka ọ gaa ozi na Abuja ofu moto nwa wee gbakpọ nnọọ wee si ahelo o wee n'anya o meri akanya bịa o wee bịa o wee si ya na ọ dịkwana mma na ọ laikiri ya na ọ firi ya nnọọ laiki anya wee kọwabali onwe ya ozugbo si ya na ọ bụ onye abụọ kọwachali onwe ya kọwakwali ya be nna ya si ya n'ebe nna ya na ọ chọ ka ya na ya bụrụ oyi na oyi abụọkwana nke ka abụrụ oyi na ọ bụ nya onye ya na ya ga-ebi ka ọ na-achọ anyị na oyere afịa arụ anụbakwana anụ hei nwanne anyị nwaanyị wee tie mkpu wee si hei ọnwa egbuo ka alụrụ aka ihe nwanne achọ na Sokoto bịa na Sokoto hei ọ sị na o tikwe mkpu o wee banye moto ọsọ ọ sị ka ọ banye moto ọsọ ahụ ka wee naba be nwoke o wee luo be nwoke ihe ọ fụrụ be nwoke tụkwala ya n'anya ma karịa nwoke na ihe niile nnọọ nwoke na ọfụma bụrụ odogwu zuru oke hei o wee nwụlibe nnọọ nwụlichasịa nwoke wee si ya mgbe o mechaziri ka ọ na nwoke wee tinyekwa aka n'akpa wee nyekwa ya ego gbanyitene nnọọ ọpọnụ na ọsịrị anya tọpụ ọkọdụ ọpọnụ na ọsịrị anya jaghe ma ọ bụ nke a ọ sị na nwoke nke a bụkwa man of principle ọsịrị ya nnọọ nwaanyị abịacha abịa nwoke maka ụmụ nwoke ọtụtụ na-abịa ịbịara abefa fadọkabalị ka akwa ozugbo si gị ka emee ihe nwa ihe nwa bụ gị jaghe na ị ga-ajaghe nnọọ ka eme ịbịa ka enenebe gị enene ibu foto iji bịa nwoke ịmara ihe nwoke na-eri ọ bụ onye ọtụtụ ụmụ nwoke ga-agwa gị wee sị na nwoke bụkwa ezigbo mmadụ na ọ bụ ezigbote man of principle na ọ ga-ekwete nwoke a dị so nwoke wee si ya ngwanụ ọ bụgodị si ego ka emee ka ị wee kwete na ọ na-eme ọ sị na ọ sikwali oke mana ka ọ si second thought ka ọ na-azụ unu ọ na-echekwa ihe a si hei ka isi nke bụ ka emebe ọsịsọ nekwe na anya o hei chukwu ọka ọlụ gị dị si ọ na-ekene chukwu nnọọ ihe a ju ya anya mana ofu tie gwakwali ya si ya ka isi nke bụ ka emebekwa ọsọ n'ụdị a nwoke du na-atọpụtego onu nwoke lugolo ebe osi na ebe na-achụ 40 ọsọ ka osi 40 na ọkatago na ọgbanyitego ịnụ nwaanyị wee nwekesicha ụmụ ihe nwee nnọọ ụba ọnụrụ nwaanyị ka ezi nke bụkwa nka hei osi na ọ bịakwa karịsịa mama ya si hei na ọ dịkwa mma ya jebe eje ka emee ka o jee n'ọmụgwọ so osi na ọ bịa wee mee ego mechechezie ego ahụ ya na ya mezie kafa ebi obele obibi asị na ọ ga-akwado agbamakwụkwọ ya na agbamnkwụ ya na ọ ga-aka na ndị frens ya ga-eju ebe niile na emechere ego ọ ya na-eme 6 months ọ ya na-eme arọ ọ siri ya arọ na-emego ego ka ebidozie kwadobe agbamnkwụ a na-akwadozi a na-amezi ịmagonu ịma na agha akara aka a ga na-elu nwa ngwụrọ ịkwado ihe akwado ịbịa ị ga-ama na ndị odogwu kwadoro ihe ahụ so ka a na-akwadozi ihe ahụ ọ bịazie bịa nwoke na ha adagali nnọọ na-emezi hey my husband nka so bịa na-azachachazi ụlọ na-esi nri na-ebizi obibi maka emego ego na-ebizi obibi wee foto nwoke ahụ ka ebe ụzọ foto omenlad wee bupụta ya ọ bụrụ na nwoke a buru ibu ọ bụsịkwa gị bụ ihe a ka nwanne gị osia na ọnyanwa osia ibubulu ibu mbụ ka ezi ka isi dịzia slim kịta hei osia na ọ na-eme gym ọ na-eme exercise ọ na-eme exercise n'ọnya ọ chọzi ka ọ dị slim
ifugi. So ana agakwa okwetekwu si ya yes na slim fit dị mma na ọ dị healthy na ndị na-ebu ibu ọ nara adị mma. Ọmana na nwoke a na-asịkwali asị na slim ahụ ọ dịrọ n'anya ọma, o nwere ihe mere ede ji wee bee nwee. So ọ bịakwa nwoke a na-ezo ezo na-aṅụ ọgwụ na-ezo ezo na-aṅụ ọgwụ, wee na-asịsị ka ihe nwoke na-ezolu ezo aṅụrụ ọgwụ dịcha ebe a niile. Emeketezi o wee chezo ọgwụ ya ofu mbọsị maka o si na o nwee ebe ọ na-akpọchi ma o wepụta nwụọ, o wee welie afọ ọgwụ ahụ wee tinye na gọgụ wee sị kedu ihe ọgwụ a na-alụ. Ọgwụ ahụ wee gwu ya si na ọ na-alụ diabetes. Ọ sinye ya na di enwe diabetes, ọ gwara ya wee nụọ ya. O wee natazi o wee sị ya na ọgwụ gị na-ahụ Andy enenego m ọgwụ a, ọ sị na ọ na-agwọ diabetes, inwe diabetes. Ọmasị ka o si ga-agọ wee sie ya esi o nwee diabetes na ọ na-aṅụ ọgwụ na ọgwụ ka o ji akọntrolu. Nwaanyị wee tie wee nwee mwute si ya ihe nya na arụ adịrọ gị ịgwara m, arụ adịrọ gị ịgwara m, ike agwana m. O si ya nwunye m rapụcha ọgwụ sofan ị na-aṅụ ọgwụ diabetes o nwere ihe ga-eme gị. Ọkwana ya o wee kwetekwa ịma na o nwee ka ụmụ nwaanyị si eme. Ụmụ nwaanyị na-anabata ịkọwa alụfụ ihe ọfụma fa anabata, maka na eziokwu ị na-aṅụ ọgwụ inwe diabetes abụrụ ihe dị mma, mana ọ bịakwute gị ị na-aṅụchi ọgwụ gị anya o nwere ihe ga-eme gị, ị na-akọntrolu. O nwekwa ike o nwee ndị a na-agba ọgwụ agba, nwekwe ndị a na-enye ọgwụ enye, ndị na-aṅụ ọgwụ aṅụ nke fadịrọ so serious. O nwee ndị a na-agba ọgwụ agba insulin. So ọ ndị nke ahụ dịka ọfanwa bụ ndị nke dị more serious, ndị nke a na-agba ọgwụ agba. So wee kwetekwa a na-agazi n'iru. So ọsị arụjukwa anya oyi. So ọnụ kataziawo ndị wee sizi anya na ụchọ ozikwa inwe ọgwụ ahụ na o nwere ebe ekpere o jere na Lagos gbaa afa pastọ ahụ. Ọ bụ nnukwu pastọ nnọọ ama ama na Lagos. Ịmaga ụdị ndị a na-eti eti nweche ụmụ private jet na-agwọ ya na-eme miracle. O si na ojego ebe ahụ na asịrị ya nyaṅụbazie mmana nsọ kpebe ekpele na ọ ga-adị ya mma. Si ọnụ wee kwụsịkwa n'ọgwụ nwa ọ na-aṅụ. Ka ọ kwụsịzi ọgwụ nwa ọ na-aṅụ, mmana nsọ ka ọ na-aṅụzi na-aṅụ mmiri nsọ. Ọnụ katazi oyi aka njọzi asịzi ya na ọ bagokwu ma kidney ma liver problem. Chineke ọ bụrụ ya bụ na ọ bakwaghị liver ma kidney problem nya chai shuga wee skyrocket ya shuga wee ju ya arụ niile maka okwezi na-aṅụ ọgwụ diabetes nya shuga ju ya arụ niile wee baa anya nnukwute ọya buzielu rush ụmụ ụgwọ anaghịkwakarị na-emezi nwoke wee tụbuo nwụrụ. Wee bụrụ ya bụ na nwoke anwụ o bughelide ọya nwoke wee nwụrụ. Nwoke emekiri o wee tie ebe ndị befa makwa na-emega ego nka onwezikwa ihe olite nwanyị ahụ bụ ihe narịa n'iyi. Ndị befa bịa nnọọ chịkọrọ akwụkwọ nwanne fa niile ma nke ụlọ ma nke moto ma nke ihe niile onwe si ya ifugonu na nwa ịbịa ikulu anwụrụgo ị ga-anabazi ifugie. Ọbịa ihe o ji si ka ọ bịa kọọrọ m akụkọ a bụ ịchọ ịnụ di unu mechiche test niile ọ bụrụ ihe ọbụla onye na-aya ọgwa gị. Test niile unu mechie na ihe ọbụla onye na-aya ọgwa gị. Ọ bụrụ ọya niile na-egbu mmadụ ma ị na-aṅụrụ aṅụ ọgwụ ya na-akọntrolu ya. Ihe kacha ndị o ji wee sị ka ọ bịa gwa m ya bụ na gwa aṅụra mmana nsọ ma arụ na-aya gị ma mmiri nsọ na di ya nwa aka anọ kachakwa nka ma ọ bụrụ na ọ na-aṅụ ọgwụ. O wee bụrụ onye amụma ụgha ahụ nọ na Lagos wee deceive odi wee si ya ṅụba mmana nsọ kpebesi ekpele ṅụba mmiri nsọ di ya wee nwụnarị ya. O wee gbara aka kịta ọ na-achọkwa di ọzọ. Ọ bịakwazi atọ anyị nwa kịta ọ nọ na WhatsApp anyị achọkwazi di ọzọ. Wee bịara akọrọ m ihe a n'obi mwute wee sị m nekwa ihe ndị pastọ amụma ụgha melie n'elu ụwa. Ọ bụrụ na ọ maara ihe ọ sịrị m ọ si ọ bụrụ na ọ ma na arụ adịrọ nwoke ahụ ọma nkweti edi ọ bụrụ ihe o zochielie. Ọzọkwa bụ na ọnụbugokwa nwaanyị mbụ ọnụbugo nwaanyị wee mụta ofu nwa nwaanyị. Ọ mụtara ofu nwa nwaanyị
wee zochikwa elie ya ka o ji emekwe ka emebe eme. Ifu gị onye si gị ka emebe eme, ịjụọ ese ọfụma. Ọ bụrụ maka na ị na-achọ di na ọkọ na-akọ gị ka iji ga akọba arụ. Ifu gị so ifukwa onye duzi slim mana o bubulu ibu, ọnọkata nnọọ taa arụ takpọ pempe, ma na o nwe ihe dị na nwa akpa ekebili ọnụ. Ijụbịa ajụjụ ọfụma. Ọ dị iche na mmadụ dị slim nya gị na mmadụ chọọ imekọ ihe nshọt nya chịta foto gboo onye chịtakwa nke kọrent. Ịghọtago? Chịta foto gboo chịta nke kọrent, maka ihe a jikwu ya ka akụzili anyị ihe. Ọ bụrụ onye bubulu nnukwu ibu takpọ amalụ ọ bụ arụ ọnwụ ka ọ bụ jim n'eziokwu. Iflia ụfọdụ bụ o ji ejim n'eziokwu, ụfọdụ bụ arụ ọnwụ ọya shuga. Ya bụ unu ga-esefukwa aka na shuga ọtọ bilibili ya na arụ na-aya gị, ị na-ekpe ekpele na-aṅụkwa ọgwụ ijene na-ekpesa ekpele. Ifu gị nwanne anyị nwaanyị ahụ na-enwe mwute, unu enwesi mwute ike kịta wee nya oji ezi anya afụ ndị ụka shọt ọya ọgwa m. O si na oji ezi dị anya afụ nya ndị ụka nya especially ndị amụma ndị ụka ndị isi ụka. O jiri anya afụfa na famelie ihe na di ya ka survive kịta. Ọ gbazi aka n'elu, ọ gbazi aka n'ala, elu aka na elu aka wee chọgarịbakwa di. Ifugo onye chegobu na ọ bagobe mmadụ emego ego kịta o wee chọgarịba di ka o si ga-eje wee na n'elu ụwa ya. Ndị o si n'oge adịrọ. Ọ bụrụ gị kedu ihe ị ga-eme? Ndị be di aka asị ego ka eme fa abịago chịkọla ihe nwafa enye ekweni asị onye pagala ọya, onye bugela ọya, onye neli ọya. Unu aka enyeni ofu ihe, ọ bụgodi ofu plọt, maka o si onwe plọt rinne. Yes, ọ nwanne unu, mana mgbe ọ na-ebuga ọya unu abịara mgbe ọ na-ebuga ọya. O nwere ihe ọzọ si ka m gwa unu. Aka m ewepụtara unu voice ya, mana abịa m delete chee voice ahụ wee ficha. Mana mgbe ọzọ mmasị anya mmekwu ya ọzọ nya mee voice ahụ o mekwelu m ọzọ ka m weli egosi unu ka unu wee fụrụ ụdị alịlị ọ na-akwa n'elu ụwa, ihe mmadụ na-eme ibie. Ọ bụ ọ na Naịjirịa ka a na-akụ ụdị akụkọ, anara akụ ya n'obodo oyibo si mmadụ kpebe ekpele, ṅụba mmiri nsọ, ṅụba mmana nsọ, ya kwụsị ọgwụ. Anara eme eme ime enyi ikpe anyị ya. Mmadụ ya nwekwa na anwa deceive gị mee enyi nya nwa na anwa deceive gị. Biko unu na-achọ di jụọ na ese ọfụma ya chịta foto gboo onye chịta nke ochie nye onye tara arụ bukete ibu taa arụ. Ajụ onye ihe o jikwa taa arụ ahụ ọ bụ spọs n'eziokwu ka ọ bụ arụ ọnwụ. Ọ bụla arụ ọnwụ kwuo eziokwu. Arụ ọnwụ ọtụtụ ọ nara egbu mmadụ ma ọ bụ na ị na-akọntrolu. Ọtụtụ arụ ọnwụ nwere ọgwụ ị ga na-akọntrolu ya wee lukwe na nka gị, mana ị ga-ekwu na onye ị na-anụ egbu ya eziokwu. Ọ gbagodi ọsọ onwe onye ga-ekwetekwe gị. Ndewonu nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ka ọ dị na mgbe ọzọ.